A na-ebuli kwa mmadụ n'ọkpụrụ ma onye mee na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze adịghị adị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma nọrọ ifite. Ị ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ. Gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma nọrọ ifite. Fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa gba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ what you should do to clear negative energy both from you or from or cobwebs or from your family or ime ka ana ngwuru juru oyi. Onya bụ isiokwu anyị ji bịa. So if you pay attention, you must learn something that will help you to remove negative energy either from you or from the family. Before I gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba na-aga n'iru. Ejego ori m n'isi ụtụtụ aja chụọ aja gaa ọfụ kwubie okwu n'isi ndị enyi anyị, ndị friends of the temple na children of the temple, yarakwazi n'isi ndị niile sonyere anyị na aja nke ọnwa Disemba, yarakwazi ndị ihe anyị na-eme na amasị na ndị na-abụ ha na-anụ ozi anyị ha na-atụsị ya na-agwa ndị mmadụ gbasara ozi ọma anyị na-agbasa n'eziokwu TV ya na soshal midia. Asị m ka ị na-eshi anya na-agwa ndị mmadụ maka ya, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. Ise ka anyị gama ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị na-awọchị m from eziokwu TV, ị na-anụ nkụzi a, ịchọghị ịnụkwa nkụzi ọzọ, ma ọ bụ na ị chọrọ ishegharị ya ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ị ga-afụ nkụzi a, fụkwazie nkụzi ndị ọzọ dị over 1000 lectures anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla. Ị nwekwazi ike ishegharị ya ndị mmadụ. Ọ bụrụkwazi na ị na-awọchị na eziokwu TV, chọọ nkụzi a na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na eziokwu TV chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochi tubelu movie productions na YouTube, maọbụ jee na eziokwu great movies, ị ga-afụ ya. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies, ị ga-awọchịkwazi ya. Ka ahụ ka ị na-eme nke ka Chukwu Okike gọzie gị. Ị na-ene na anyị na-akwa ndị mmadụ maka ya na-atụsị ya. Denụ gezie ntị na nkụzi anyị ji bịa taa. Nkụzi anyị ji bịa taa bụ ihe ị ga-ama gbasara negative energy, ihe ị ga-eme wee avoid ya, na ihe ị ga-emekwazi wee wepụkwazie nke dị adị, weda ma ọ dị n'onwe gị ma ọ bụ nke dị n'ezinụlọ gị. Ihe m na-achọ ịkọwalụ gị na what you don't know is only a mystery to you. One, enwere ụzọ mmadụ si enweta ụchụ na ọrụ akwụ na negative energy, ka akpọ negative energy. Mmadụ na-enweta either direct or indirect. Yes. So nke mbụgoro bụ ka ị ga-esi nweta ya direct bụ nke mbụ, make sure you keep your thought pure. Bụrụ onye oge ọbụla ihe ga na-eche bụ etu ị ga-esi wee bụ a kind of joy to your fellow man. Ihe ị ga na-eche bụrụ good longing, ị na-eche ezigbo echiche na-ekukwa ezi omume dịka ume. Ihe ị ga na-eche bụrụ ka ọ ga-esi wee dịrị gị mma, dịrị ezinụlọ gị mma, dịkwazịara agbata obi gị.
ịbụ na onye na-eche ka imegide mmadụ intentionally, maka na mgbe ọbụla ị na-eche echiche ọma, you are attracting goodies to yourself, because once ihe ọma si n'obi gị na-apụta, ị ga na-attract ihe ọma, because good thing beget good thing. Onye wa one of the easiest way. Make sure that you don't intentionally keep malice. Yes. Na-eche echiche dị mma. Ị na-eche echiche dị mma. Ị na-radiate good intention, noble intention, and good vibes. Those good vibes are like a magnet. Ọ ga na-magnet kwara gị positive vibes. Dị good for you. Yes. Mana ọ bụrụ na ị na-ekupụ ajọ omume dịka ume, ihe ọbụla ị na-eme wufu obi na ntaji anya ndị ekworo, ihe ị na-aradiate wu negativity, and ebe ọbụla negativity si wee bịa, o ruo gị ahụ. Mmadụ sendịkwa negativity the way he si send to you, ọ bịakwute gị. Ọnya ka eji wee sị ndị mmadụ, ọ bụrụ na iwe onye na-agwa ajọ ọgwụ, ọgwụ ga-atụ gị one day. Maka na ajọ ọgwụ ya na-achọ ị na-eme na radiate negativity, and one day ebu na afụ ndị kpa atụrụ, ije amụkwa ọkwa onye kpọ ya, onye ọ dị ka ọ dị gị. Maka na ihe ọ ga-eji wee bịakwute gị bụ na na-enwere similarity from ihe ị na-radiate ya na ihe na-aga around you. Ọ ga-magnet ya. Example, ọ bụrụ na ị weta magnet, weta plastic or paper closer to magnet, magnet can never magnet them. You know why? Because the composition of magnet and composition of that object in a water closer to the magnet, they have nothing in common. So therefore, whenever any component then a magnet has to do with plastic or paper. Now, on my magnet, I'm unable to hear about iron, more you have magnet or magnet here. Add to a catalysis in creation. So all you can do is say cleanliness is next to godliness, because God is clean. So once you are clean, you attract ndanjelu nke Chukwu, the more then all the ma. Man, if you lower your heart with evil, naturally you will attract evil. Yes. So always na-eche echiche ọma maka mmadụ, na-eche echiche ọma etu ị ga-esi wee bụrụ a kind of joy to others and people around you. Ka bụ ihe ị ga-eme. Nke bụ isiokwu bụ na ọ bụghị ana n'ihi na-eso badness in creation. There is no Jupiter ga-eme ka ị na-erip goodies. Galatians 6:7 nọ sị, God can never be mocked. Adị akwa Chukwu emo, ihe ọbụla mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ. Ka bụ so avoid it. Maka na ka onye bụ mmanụ na-ezere onye akwa ọcha, ka onye akwa ọcha na-ezere onye bụ mmanụ. So ọ bụrụ na ị chọrọ ihe ọjọọ idebe na ndụ gị, ịbụ na onye bụ na-ewichi ndị ọzọ ihe ọjọọ. Maka na what goes around comes around. The world you are seeing, the law of karma, the natural beings ensures that whatever ball you kick on the wall must come back to you. Ka bụ ofu. Nke bụwa, ọ bụghị a na-avoid ya nka. Nke bụwa ị ga-agbasi mbọ ifuri n'iri eme bụ itinye aka n'imegide mmadụ, imegidekwana mmadụ onye ka. Esikwana n'ike onye a ka imegide ya. Maka na mgbe ị na-emegide, ị na-atara onwe gị natural anger si n'iwu ụmụ mmụọ na-enye gị nsogbu. Ka ahụ ihe ị ga-avoid. Nke ịtọ nchọ ka ị ma avoid bụ onwe ka negativity si wee dị n'ụzọ gị. Ihe ị ga-eme ka ị wee cleanse ya. Akụwala ogoro gị many ways eji cleanse negativity dị n'ụzọ mmadụ. Nke mbụ, ensure that na ịpụta ụtụtụ ijekwa aka ụtụtụ, maka iyi ihe agba n'ụzọ eteka na nlọ ya na mgbe ya na-arahụ ụra ọwụ ịsa ahụ gị. Nke bụa, enwere ụfọdụ ihe ị ga na-etinye na mmiri iji asa ahụ. Ọ bụrụ na ị nwere ego eji egota ncha eji asa ụtụ, ị mara na ị ga-akaba ahụ na-eyuzu either ị na-eyuzu alligator pepper, especially mgbe gị na opposite sex onye abụrụ nwunye gị nwere mmekọ.
were 4 seed of alligator pepper tinye na mmiri ji asa ahụ ị na-ekwu okwu wee na-asị ya. Nke bụ akwa ị nwekwara ike ịchọọ ihe dịka St. Leaf maọbụ akwụkwọ ogirisi. Ị nwekwara ike isi esi either any of them or you can mix 2 of them. Isie ya esie ịnọ ọnọ inwe ike na-eme once in a week ma ọ depends. Yes, iwechi ya itinye ya n'ite sie ya esi sichaa ya esie ọ jụọ oyi were saa ahụ ma ọkwa na iwere gbarịa ya that water dị n'ime ya ka ọ bara mmiri ji asa ahụ ị na-eme nke once in a week ọ ga-enyere gị aka. Yes, ya bụ simple rituals ị ga na-eme eji egbupụ ọrụ akwụ. Nke ọzọkwa ị na-onwe gị onwe ị natara a na-ejikwa akwa ọkụkọ Igbo wee dụchacha ahụ gị ghọtara ya ejuchacha ahụ gị were nyefee n'isi gị were nọ iji agbara onwe gị wee tiwa ya nwere ike ime nke ọ nwekwara nke ị nwere ike iji ihe dị ndụ depends na the level of otu ahụ. Ị nwekwara ike iji urie wee jụchaa arụ gị ghọtara ya. Ka bụ simple test ị kwesịrị ịma dịka onye ọdịnala. Yes, ị na-eme ihe ndị a from time to time. Ọ bụrụ na ị dịgoro spiritually alert a little ịfụ na ị need ọdụ ka ị na-agba ya n'afa mmụọ nọ n'ime ga na-agwa gị iji chọọ ihe dị ka ọ dị were mee gịnị wee jụchaa arụ gị. Yes, your instinct will always tell you unless na ịdịgo too bad spiritually. Ya maka na ọ bụghị ara na ịdịgo bad to the extent na mmụọ nọ n'ime gị adịghị communicate to you brother, ị nwere problem. Ọnya ka I think Obi Igwe ka eche ndị nweze kwuru sị ndị nwụrụ anwụ na-aga ije erika ndị nwụrụ anwụ na-aga ije. Ihe ọ pụtara bụ na ngwe ndị nwụrụ anwụ yes spiritually they are dead mana in the world of living they are still walking around. Ghọtara ya? Ọ bụghị ara na that your instinct still active ọ ga na-communicate to you unless you have not activated that your spiritual power. M na-ekwu maka ya bụ the spiritual you. Nke ọzọ nchọsi ka nkọwakwala gị bụ na ọ bụrụ na ị na-eme nke a from time to time ọ bụkwa ndị iwu somebody na-asị na oge ọbụla na be gị niile enweta cobwebs. Naturally cobwebs will come mana ebe ụlọ onye ga-abụ isi na ịgafego ebe a before within few minutes ịgafego ọdụ cobweb na-eko gị ọga na-eme cleansing from time to time. Ị nwere ike ịchọ akwụkwọ ogirisi nwere ngalaba 5 ị ga-eji wee open ya windows were na-apacha ya room as if na ị na-azị ya ihe ebido from up na-asị ya line by line ọrụ mmụọ ka ị na-arụ why ya doors and window na ị na-asapụ ihe ọbụla bụ negativity na-ada gburu imesịa ya were ya in the air egwa asị if na ị na-azakwa ya room na-emie accordingly to sapịa n'ọnụ ụzọ. Imesịa ya chọọ alligator pepper kpọrọ ya nọ 4 seeds. I were ekwupụta okwu wote ya close up ya ma tukwusie okwu wụsị ya na 4 corner of your room wụtakwa another 4 seed ukwu okwu ọzọkwa wụsakwa na another 4 corner meaning na ya room each room nwere 16 seeds ị ga-awụsa. Ọ bụrụ na imesịa ya were obere nnu baking spoon that tablespoon were weta nnu wụsacha na 4 corners of your room. Ọ na-purify nnu will purifier. That's your environment because mgbe ụfọdụ enwere ike cobwebs and negativity fill their room. Nwere ike n'ime gị na-arụ ajọ nrọ. Ịghọtara ya? Ọ part of cleansing ị ga-emewuru onwe. Nke ọzọ m chọrọ ịkọwakwara maka ndị ngwurube ha ana ngwurube ha ụfọdụ amụọ na-ekpocha ana ngwuru. Ime ọnụ nwere ife na-awụ ome n'obodo na village na be mmadụ abịa kpụwa alụ ịmarọ. Yes, m gwara ọtọ ọ ga-abụ eme na ngwuru ụfọdụ ndị bibiri na ya bụ niile ya abịa kpụwa alụ ezinụlọ ịmarọ ka lecture for another day. Mana ya ncha ịkọwa taata bụ ndị bụ na ya bụ family eniri na ngwuru na ahụ ọkụ ijego n'afa ma ọ wụrụ ebere abịa gwa gị n'ezi na ngwurube na be nna gị na ahụ ọkụ na-enidi ka egbocha ya nke ụfọdụ ndị ụka na-akpọ ọrụ ezinụlọ. Ọ ga ihe abụsị mpọtent ime ma agwa gị ihe eme gee ntị ma gee ntị nke ọma. Ihe ị ga-eme ọ bụrụ na ngwurube nna gị na-ahụ ọkụ yes ọ bụrụ na ngwurube nna gị na-ahụ ọkụ ma ọ bụ na enwere ọgwụ
enyi na ngwurube nna gị si ihe a m chọrọ ngwa ka ihe eme mmegha nri ọfụma, then ngwuru a ga-ajụ oyi ọnwa ọgwụ ebe ọ ga-emebi. Mana o dipendikwara ihe butere ya bụ iwe ma ọ bụ otu anwa. Ọ bụrụ na famili unu wee ebe e emebie ihe ọdịnala mebie ọfọ, ọga ga-ewachi ọfọ. You cannot destroy what you are not create. Ọ bụrụ na famili unu wee ebe emebiri ihe ọdịnala, ọga ga restore what you have destroyed. Yes. Mana ọ bụrụ na famili unu enwere ebe emebiri ụdị ihe ndị at least ya noticed na mana na ngwuru na ahụ ọkụ, eneghị anya ihe ngwuru ji ahụ ọkụ nwere ike ọnwụ na-enyere ọgwụ na ya. Eneghị anya ihe ngwuru ji ahụ ọkụ nwere ike ịwụ because of ọtọnọ unu megoro maybe maka na eriri unu eri simple thing ị ga-eme, ma ọ bụ na o nwere mmụọ agbakọdoro azụ na ngwuru ndị na-alụ ezigbo ọrụ o wee na-enye nsogbu. Ihe ị ga-eme ewu ka na be nna gị ihe a nna-achị kụziri abụrụ ọgwụ ọ simple ritual ị ga-eme. Ihe a nna-achị kụwara gị ihe ọ ga-abụ ọ bụrụ na dibia ma ọ bụ ya spiritualist, yes ya pastor, yes that ya pastor bịa ọrụ ezinụlọ be nna gị, o nwere ike ịnacha 500k. Ihe nna-achị kụwara gị bụ simple thing na ọ ga-abụ o mee unu enwere onwe unu, hapụzie abarakata abara na ihe ndị ọzọ ọ na-eme. Ihe ndị a niile ebe anwansi ka e were inye na 500,000 ma 1 million naira anara ụnụ maka ọrụ ezinụlọ. Ma simple thing, the basic thing ị ga-eme bụ iruo jee chọwara m ọjị gbara ịnọ, chọwa akwa ọkụkọ Igbo, weta 4, jee weta a bottle of red oil, then weta a sachet of salt. Ọ bụrụ ndị a na-ekechi na nylon a na-elebe 300 or so, gote ya. Then ịgochi ihe ị ga-eme ochuo nwaanyị n'ogologo nọ na be nna gị, fesie east. Ife itie east, ịkpọọ na tata na gị nwa bụ Okeke nwa Okafọ onye Ibiasu Egbe na taa na-ebu nwa onye dị etu a na-ebịa taa iji ọjị n'aka were na-asị na-akpọkụ mmụọ niile. Ọgwụgwa na ọgwụ a bụ nna ihe emekwe, ọgwụgwa na ọgwụ a dị ọbara nwere ike imewu ya. Ọgwụgwa nna ndị ọzọ na-eri ndị ọzọ eri, mana ọgwụ nwa bụ onye dị consciously awake nwere ike ime ya n'afọ ezinụlọ. Ịkpọcha afa gị mfuru gwa ha mmụọ abụ na mmụọ nọ na ngwuru a ndị na-abụ ezigbo ọrụ, ndị na-anọ ọjị, ndị a na-emeziri ọjị, ndị iwe na-enwe iwe unu haze na gị nwa bụ onye dị etu a na iji ọjị wee bịa na nke ọbụla mmụọ a na-eri. Mmụọ a na-eri ihe ọbụla na ọjịgoro ogbugbo na mbụ na gị nwa bụ onye dị etu onye dị etu a na iji ọjị bịa na ọjị iji wee bịa ụka awa arụrụ ha ụmụ mmụọ ndị na-alụ ezigbo ọrụ, ndị eji chekwa ngwurube nna. Na ọjị a ịmarụ ka o si dere gị gụọ ọnya bụ ọjị, ịgọcha anya bụ ọjị anwa ịgwa ha ha jiri aka ha wee ọjị a ha jiri aka ha kee. Ịghọtara ya? Imechi ya chaa akwụkwọ ogirisi, ya nyesi ogigide akwụkwọ ogirisi, mana akwụkwọ ogirisi na-eme ka mmụọ, ọ na-ata mmụọ. Were akwụkwọ ogirisi debe n'ala, were ọjị a gbara ịnọ iji wee gọọ ọfọ ahụ debe na ya bụ akwụkwọ ogirisi. Idebe na akwụkwọ ogirisi ahụ esi ha jiri aka ha wa ha jiri aka ha ka ịwara ya wafọdem maka ịmara onye ha ha jizi aka ha wa ha jiri aka ha ka. Ịghọtara ya? Gwagwa ha onye a kpọrọ ya kpọọ ibie mgbe ị na-agọ ya bụ ọfọ. Imesi ya nke anwa then ịbanyezie n'ihe gbasara ize mmụọ iwe. Iwe si mmụọ ọbụla na ngwuru a iwe na-enwe maka ihe na-eme nọ nka ma ọ bụ mee nke ọzọ, n'ebe nwata na-asa ahụ n'afọ iwe ha zee, emejọrọ ha na tata bụ Eke, emejọrọ ha n'Orie, emejọrọ ha n'Afọ, afịa na ụbọchị na anọ. Weta akwa ị na-anwa, iweta akwa ị na-anwa, itiwe akwa anwa, ị na-etiwu ya, ị na-eze ha iwe na Eke abụ na Eke, tiwe ofu tinye nwunye n'ime ana. Ihe ị ga-eme na ị ga-egwu obere ana nwere ike imitu emi obere, yes, ọgwụgwọrọ ha 6 inches or 1 foot n'oke ọrụ na nwere ike igwu unu. Igwucha ana anwa iwere akwa a niile eze ha iwe na Eke abụ na Eke, itiwe ofu akwa nwunye n'ime onunu anwa. Iwetakwa ọzọ niile eze ha iwe na Orie abụ na Orie, itiwe ọzọ nwunye. Niile eze ha iwe na Afọ abụ na Afọ, itiwe ọzọ nwunye. Niile eze ha iwe na Nkwọ abụ na Nkwọ, itiwe ọzọ nwunye. Akwa Igbo bụ ihe eji eze mmụọ iwe. Yes. Imesịa ya afịa na-anọ ụbọchị na-anọ ka chapta nke ekuluzu na dị sena anaghị egwukwalụ. Iwee sị na ihe ọbụla bụ ọgwụ ọbụla nọ na ngwuru a, ọ nwoke gwọrọ ya, ọ nwaanyị gwọrọ ya, agwọrọ na Eke, agwọrọ na Orie, agwọrọ na Afọ, afịa na-anọ ụbọchị na ihe emewu ya. Yes, unless na gị na chi gị adịrọ na mma ma ọ bụ na ụchụ na-arụ ụdị n'ụzọ gị. Mana ọ bụrụ na ụchụ na-arụ ụdị n'ụzọ bụ ụzọ kpochagoro onwe gị ka i wee dị ọcha, maka na onye ọbụla bụ onye isi ezinụlọ bụ onye nchụaja. Ịghọtara ya?
mụ na ịbụ nna ma ọ bụ na iwu diọkpara, ọ bụrụ na diọkpara abụ onye eriri eri na ọ dịrị interested mara iwu nwoke a mụrụ ya bụ ọga, ihe emewu ya. As long as na aka gị is not soil in blood, na aka gị dị ọcha, ihe emewu ya. Ghọtara ya? Especially mgbe a gbara afa akwụkwọ n'ụtụtụ n'ụzọ ịsa ahụ feed echi gị na chi ga-adị na mma, jee perform all this act ka ịfụ na ihe anyị je na-ekpofu ego n'imegburu ya. Ghọtara ya? Ee, ọ bụrụ na famili ụnụ wụ famili nwere ọfọ, iburu ọfọ bịa, ọ bụrụ na ị nwere ọfọ, ije egbucha ha na-agwa gị itiche akwa nwa, jee wetara red oil 1 bottle ịgbata. Yes, isi ọnwa a n'ihe ọbụla bụ ọgwụ agwụrụ na ngwuru a dị na ana ngwuru a na tata na gị wabụ nwa onye dị etu a niile emebie na eke, na-emebie n'orie, niile emebie na akpatị na anụ ụbọchị na anọ, were taka 1 bottle oil ahụ wunye n'ime ana ahụ. Iwunyecha ya, weta nnu anwa, ụda sachet nnu anwa igotara iji epurify ihe ọbụla bụ negativity na ana ngwuru be nna gị, iji epurify ya, iwere nnu anwa wunye na ya, tụkwa 1 sachet ya wunye na ya. Then ọ bụrụ na iwunyecha ya, then kpochie ya bụ ana. Ghọtara ya? Yes, mkpochi ya data na anwa. Ọ bụrụ na ị nwere ọfọ, etidi ọfọ na taa na etu isi kwue na nwoke ahụ ekwuwasịwe na nwaanyị ahụ ekwuwasịwe na mbịarambịa a na-echi eze na ọwụ son of the soil, tidi ọfọ, ọga inwerugo onwe gị. Ghọtara ya? Imesịa chọọ ego 200 ma 500 naira were enyefe n'isi ugboro ịnọ, chọọ ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ ịtọpụnyaba ego dịka ego ihe aja. Enyi wee kọwara gị etu a ka ọ dịrị ubere simple. Yes, ọ bụ mana ọ bụzie n'iwu onye ọdịnala, ọ bụ n'iwu onye ọdịnala, ibupụta ọfọ gị, ibupụta ọfọ ana ngwuru na ọ bụ na ị nwere ya, ibupụta ọfọ ana ngwuru gị, mesịa igbuoro ana ngwuru be nna gị anụ, gwa ha na ihe niile na-ejiri oyi n'omego gị, ihe niile dị ọkụ n'obe gị. Yes, ime ha na-etu nwere problem, mana ọ bụrụ na ị nwere ọfọ, medebe ya etu a si wee gwa gị, ya gaziere gị. Ọ bụrụ na ị na-eme ihe ndị a, ị na-eme etu ịfụ na some of these things and nke ọzọ above all, dịka nsikwu, a na-agwọ ọgwụ odu anya, ada etinye ya ose. Mgbe ị na-ayọ ka iwu ụmụ mmụọ ọzọ n'ebe ị nọ, don't live a life that will always attract anger to you by imegide mmadụ ma ị na-ebi ndụ dị careless. Maka na a na-agwọ ọgwụ odu anya, ada etinye ya ose. Ọ bụrụ mgbe ị na-asị ka a sachaa gị nke emere eme, imetazi n'ọzọ, maka na ịma agba ọgwụ ka a na-ekwu na ọmara ọnụ na siwo ụkwụ ya na-agba ume. Ka ị na-eme nke ka Chukwu Okike gọzie gị, gọzie ya effort, ka amara Chukwu gbata na ezinụlọ be nna gị, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Inwe ajụjụ na nkụzi a, maọbụ na ịchọrọ ka a gbara gị afa mmiri emi, maọbụ na ịchọrọ ka isonye na aja anyị na-achụ kwa ọnwa, ihe ị ga-eme bụ sendịelu meseji na WhatsApp, isendị ya, anyị will respond. Mana ọ bụrụ na ịkpa agba, ọ bụrụ na m enwere time PK na m dị busy, mana my PA will pick it. Send ya meseji na 08138243871. I repeat, 08138243871. Echefukwana na ị ka nwekwara ike isonyere anyị na aja anyị na-achụ nke ọnwa Disemba, maka na ọ ga-alasị 31st Disemba. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie ụnụ. Ana m aga ọfọ n'isi ndị niile sonyere anyị na-achọ ọnwa Disemba, na-aga ọfọ n'isi ndị Friends of the Temple na Children of the Temple na ndị niile ihe anyị na-eme na-amasị. Asị nka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie ụnụ mgbe dum. Na onye ọbụla chịchara ihe ọjọọ ya eme na onye a mụọ onwe, onye ọbụla sị ka ọ gwọọrọ ụlọ ọgwụ ma ọ jere ụlọ aja ije, o jebe nye ejeruna, osi ọnwụ na ọ ga-ejeru nya nwụọ n'ụzọ ọya nkwu. Asị m na onye ọbụla sị na ihe ọmụ na ya eru n'aka, ajọ mmadụ ọbụla sị na ihe ọma ụlọ ama eru n'aka, ihe na-eme ajọ mmadụ mee ya ọmụ onye ahụ. Ajọ mmụọ ọbụla kwuchiri ụzọ si na okwu ụlọ ama eru n'aka, ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ahụ. Asị m onye sị na ụlọ ga-adị mma na onye a ga-adị mma, onye sị na ụlọ ama adị mma na onye a ama nata mma tiri ụwa akwụ, mana ụlọ ga-adị mma, maka na ejiri ọnwa adịbịa eme mgbọrọ nke a na-eri ihe onye mmanya. Asị m ihe unu ga-eribịa, ihe eru na abịakwana. Asị m na akakaka ya ama ụlọ na tijiji ya ama ụlọ na osisi fụrụ ụlọ na-atụ ufere. Asị m ufere amapụtiri ọnụ, ya si n'ukwu bụọ ya. Asị m nwaanyị ọbụla nwa ya nwụrụ fụrụ ụlọ lụta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya mee ụlọ. Asị m na nwa ya ọzọ ya anwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya bịa. Asị m na ndị enyi anyị na ihe ọma ya emere ụlọ, na-eto anyị sikwa ka ọ ga-esi mee afịa na ụbọchị na anụ.
ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu ka ị na-anụ olu m ka ị na-atụsara ya ndị mmadụ ka Chukwu okike gọzie mgbe ị na-eme nke ya gazie n'ọfọ. Ndị enyi m ndị m metara onwe m, ọ bụrụzie na o nwere ihe ga-eme na ị chọrọ isendịrị m personal message na WhatsApp nọmba, WhatsApp m na 0805 7837672. I repeat, 0805 7837672. Ya gazie. Ọfọ.